Igbo bụ Igbo eka na-eme ọnụ. Asị m nke onye chiri nya zelu. Onye ọnụ na-afụ bụ Chinonso bụ Ezinwa Anaedo, Akajiọfọ Ezinwa. O nwere ozi nji wee bịa tata. Aka m imego nkụzi a kemgbe ụtụtụ mana o nwere ebe ngabara. O nwere ofu onye ezigbo ọgbọ aka m mere ife ndị ichie. O gburu fa anụ taa. O wee sị m bịa ka m dọnyere ya ukwu. So ebe a ka m si wee bata kịta. Wee sị na taa ama ngafe. Na m ekwughị okwu gbasara isiokwu a. Otego nkwadoro ya. Otego m aka ikwu ya. Although in one way or the other, ekwugo m gbasara imedo ndị ichie, appease fa, imerufu ife in many ways. You know, from time to time I talk about it. An aspect that I have been intentionally avoiding to talk about when it comes to imeru ndị ichie ife, because of level of understanding of people. People will misunderstand you. So sometimes I tend to be constructive in some of my teaching. You see, a lot of people, because they can't esonye m na nkụzi a, nye aka wee na-agbasanya bụ ozi, na-apịnyere ya aka na share button, share the message, share the video. Maka o nwere ọtụtụ ndị video ga-enyere aka. O nwere ọtụtụ ndị ọ ga-enyere aka. Ọtụtụ ndị ga-amụta ife na ya. Nye aka wee tụsaa ya. So that aspect I can talk about today. You see, every day people come up with excuses, with reasons why it is difficult for them to appease Ndị Ichie of their family. Ndị Ichie about the ancestors, both the male and female ancestors of the family, of the bloodline. Ndị Ichie. People come with a lot of reasons, excuses, how to show how difficult it is for them to make such appeasement. Ranging from the fact that in most families, you know, normally, onye ọdọyere imerụ ndị ichie ife, igburu, especially when it comes to involving ọbara anụ, onye oke na ọrụ ya ọ bụ the nwadiọkpara of the family, that is the eldest living male of the family. The eldest living male of the family, that is ona nnọkịta. Ọ bụrụ na nna m ọka nọ ndụ, nna m bụ the eldest living male of my family. Ịghọta ihe m na-ekwu? Nna m bụ the eldest living male in my family. Nyawa ka ọ dịrị ịchụkwa ndị ichie. Do you understand? Nyawa ka ọ dịrị. Ọ bụrụ na my father anọghị ya, then as no one diọkpala, that is diọkpala nna m bụ onye ọ dịrị. So in a situation whereby your father is still alive, mana your father bụ onye ụka, iwe jee n'afa, afa sị gị gaa gbuoro ndị ichie anụ, gaa merụ fa nke a, si erufe ite mee nke na nke ọzọ.
iwe jekwu nna ife atọ nwere ike ịma njekwu dị ese maka ịkọla ụdịka akụkọ ahụ bịa na ntị ya gụ na ya enwee ezigbote problem ọ sị gị na-egwu agụ ọgwụ na agụkọla akụkọ ahụ si na be pụọ ọ bụ problem ma ọ bụ o nwere ike ọ bụrụ na diọkpala nna gị na ọ bụ onye ụka ijekwuru ya ọ sịkwa na ya chọrọ ịnụ ụdịka akụkọ na mmadụ anọkwana na be ya anụnwa mee such time gbuo ọbala. So what do you now do? And the probably nke nwa na onwe gị ihe a na-awa n'afa ịbụ the last born, ịbụ ọdụdụ nwa. What do you now do? Ma some people abịa say that na ha enweghị okwu ndị ichie na befa. You know, a lot of excuses. A lot of excuses. So these excuses keep coming up every day. Anya mere nji wee bịa tata nsị na mma ekwu okwu a. Ngwa abụọ nwere uche nghọta gwata ya. Now, abịa n'ihe gbasara imedo ndị ichie. Ndị ichie dịka nsi wee kwuo obodo are the ancestors of the family of your bloodline. Ha bụ ndị ichie. Now, normally, ndị ichie kwesịrị a ga-emelufe ife that involves ife ọbala, igbu anụ, whether ma ọ bụ ọkụkọ ma ọ bụ ewu ma ọ bụ ebunu, whatever. The first option abịa a na-enwe scale of preference. Abịa enwe first option bụ nye akachacha wụrụ the best. Enwe second option, enwe third option, enwe fourth option. The very first option bụ na ịchọ imerụ ndị ichie ife that involves blood, igbu anụ, na ọ ya aka mma ka ị nọrọ na nafa wee mee ya, na ngwurufa wee mee ya, na ngwurube nna gị wee mee ya. Ịghọta ihe m na-ekwu? Na be nna gị nọrọ ebe ahụ wee mee ya. Ma ọ bụ okay, that is the first option. Let's assume na ebe anụnwa kịta anụnwa na ebe a na this building ka ọnụ nọ nne ka ebe a ka nne na nna gị nọ wee mụọ unu wee tochaa m ihe na normally o kwesịrị ịwụ na obi nna gị na be nna gị ahụ ọten benekwa o kwesịrị ịbụ na nna gị ga-enwe obi ndị ichie na bịa. O kwesịrị inwe okwu ana na bịa. Then when it comes to na ga-emerụ ndị ichie ife o kwesịrị ịwụ na obi ndị ichie ahụ na okwu ana ahụ ka a ga-anọ wee mie. Ọten benekwa, that is the first option. Now the second option, whereby it is not possible for you to do it on that your father's land, that your father's compound. Then the second option, ewebolo, na nge nwa chọrọ ime ife a jero na afa si wuje merụ ndị ichie ife na ịpụọ n'obi dịka nwoke, maka na ọ na nwoke pụọ obi okelu mmụọ. Ịpụọ n'obi probably enukwuo na nwaanyị inwego obi ịbụrụgo, maka na nwoke ọbụla bụ obi n'isi onwe ya. Every man in an Igbo bụ obi. Ịghọta? So ịpụgo obi. The second option bụ na ị ga-anọ na be gị. Ị ga-anọ na be gị wee merụ ndị ichie ife ahụ ị ga-emerụ fa. This video have started hanging. They have started hanging. I hope you guys are still hearing what I'm saying. Maybe we continue. So the second option bụ na ị ga-anọwụ na be gị ebe ọ na-epugo obi, ị nọrọ na be gị wee merụ ndị ichie nya bụ ife ị ga-emerụfa na obi nke gị. Probably na nna gị enyego oge a n'obi
and ịpụọ n'obi ịghọta inwego ana nke gị weda ma ịrụgo ụlọ ma ọ bụ na ịrụrụ ụlọ inwego ana obi nke gị nwere ike ịnọ n'obi gị ahụ mana ọ na-aka mma ma ọ bụ na ịlụ ọnụ ụlọ na ana ahụ mebi nwa diọkpala ụlọ diọkpala nna gị bụ onye nwere ụdị nwede your father's compound and he doesn't associate with anything ordinary. So ị nọrụzie na be gị wee mee gịnị wee kpọọ ndị ichie merụfe ife isaida nọ ana nna gị nyere gị ma ọ bụ ana igoro dị ana mana ị nọrụgo na ana ahụ gbuo ife ndị be anyị na-akpọ igbu ewu ana. That is consecrating that land to your ancestors. Onye igbu ewu ana n'igolo ana ebe ọbụla na ana Igbo. That ana automatically belongs to your ancestors. By the virtue of ewu ana igburu na ana ahụ, it now belongs to your ancestors. That is handing over of spiritual possession of that land to your ancestry. That is by igbu ewu. So ogodo ana igolo ego mana igbu na ewu ana na automatically that ana belongs to your ancestors. So ị nwere ike ịnọ na ana ahụ kpọkuo ndị ichie gbuoro fa anụ mee ihe ọ bụla ị chọrọ ime di ya. Ịghọta ihe m na-ekwu? That is second option. Now, ọjị enyere m ebe njem ntiri ya na-aba kịta ka m chetara ọjịrị ụlọ my friend gburu ndị ichie ebe fa anụ tata njere dọrọ okwu ya awa ọjịrị ụlọ o nyere m. So kịta ka m chetara ya. So that is the second option. The third option wee bụrụ, what about in a case whereby you don't have your own land yet? It can be now within the same your father's house and the compound. And the oblong would you abala, bo have been nage canon, nagi wasege is an on dish Nagama na iwata na iwata nzu na beya mebus kwa edo na beya Nagama kwa na yama. And you don't even have your own land. What becomes the next option? I yet treat to go the first, treat here the second, now the third. The third option whereby it is difficult. You then the third option whereby isi oke o nwere ike na dibia gbalo dị agbala afa ekwugo o sị gị oke na gị je echeta aja na be nna gị ka nọ na bia wee mee ya i wee gakwulu onye bụ the eldest male nọ na be nna gị ahụ. Ọ bụrụ na nna gị ka nọ ndụ nyanwa ka ọ bụ, ọ bụrụ na diọkpala nna gị ka nọ ndụ nyanwa ka ọ bụ. That is the eldest living male of your family. I'm not talking about uncles and extended. I'm talking about Nnage and the children here. Obona Nnage kanondo nyangwa bo the elder. Also nyangwa Nnage bo the last born of Omunne. I'm not talking about Omunne na for I'm talking about your direct father. Obona Nnage kanondo nyangwa bo the eldest male of the family. Nyangwa with that ngulu. So he get obukwa Nnage anoho there na obulu diokpala ya. So he go and meet that eldest male of that family. We are here okay. Ebe na ọchọghọ ka nọ na bia wee mawanzu mawedo goboji gbuwa ọkụkọ. Ka echirizie aja from that compound ga another place ga mee ya. Imecha ka echichi atakwu ya. Ị ga-agwa ya agwa. You understand? Ịgwazie ya. This camera have started again. I don't like it in my video, okay? Hang. So if we are then you got agwa. You watch as you was go on. Then you will large. You will walk one dish with that time. You will find out a large a key where Jenna Bedibia do to no labor who would farm. No a larger. We can nolo ebe ya dị more convenient igburu fa anụ ichukwa fa
ikwucha iwele ọjị ahụ iwele ọdị ọjị kwucha ịtọsafe ya na ebe ahụ awa na ya awa maka na nna gị kara ịtọsa ya ebe ahụ iwee chịla aja wee jee ozie na be dibịa ị na ozie na be dibịa wee mee gịnị wee chukwa ndị ichie ịghọta under the supervision of that dibịa n'aja ahụ ka a ga-anọzi wee chukwa ndị ichie gbuolufe anụ merụfe ife niile emechakwa echikwarụkwa dị aja otu ahụ ọ dịkwa chichi ya kwa back to that compound. Mana ọ bụrụ na nna gị ahụ si gị gaachi na any sand azụmenne gbalụ nna gị na ọ ka echela aja gaa ebe ọzọ ga ma ọ sị gị nwa ya anwa gị na ya enwee problem na ga nwa na gaachi na you cannot defy his instruction maka na spiritually and physically nyanwa nwe that mgburu and everything nyanwa bụ the person the answerable to everything in that compound, including the grains of sand there. So Ashina, you shouldn't. Ashina just happier. So in this case now, whereby your father or your eldest brother na katoka, so like the man not be aware meditate and the name man chikwana aja, what becomes the next option? That leads us to option 4. That leads us to option 4. That option 4 wee bụrụ ebe anụ akịta akọ ya nkwucha a lot of people bụ ndị omenala especially ndị dibịa ndị fanatika ndị mkpọrọ fanatic ga-anọ were sinama amara ife mmekwu that 4th option because Igbo si na asụsụ ife afụrụ ife mere ụbọchị Igbo sịrị na sọsọ ife afụlọ ife merụ bụ ọnwụ. I'm on live video, please. Stop calling me. So if I follow ife melo bon, whereby you don't have your own house where you can go and appease Ndị Ichie, and you can't even do it on that your father's house, and you can't even take sand, what becomes the next option? That leads us to option 4. Option 4 where bolo ni susi ife a follow ife melo bon. Ọ bụrụ na nna gị ma ọ your eldest brother wee sị gị gaa chịkwa n'aja ga mee anything, you don't have to defy his order. Leave the sand for him. And you can still appease Ndị Ichie without that sand. Listen. Abịa na this option 4. All the A divided me into A and B. Number A not there, whereby it becomes difficult like this for you to appease Ndị Ichie. No, you can't take sand, you can't do it in your father's house, you can't nothing, you know. But then there is need for you to appease Ndị Ichie. What you should do, number 1,
My voice is breaking, I know. That's why I'm okay. I think it's better now. You can hear me now, right? If you can hear me, tell me, let me continue. If you can hear me, tell me, let me continue. If you can hear me, tell me, let me continue. Okay, it's fine now. All right. So that fourth option, I divide it into A and B. The A part of it is that they could go here before. If you can appease your she from anywhere, and then ask your she, in the process of feeding your she, also invite Ndị Ichie. Also invite Ndị Ichie to partake of that feeding of your she, and then ask your she to deliver the feeding, the sacrifice to Ndị Ichie at home. What I heard now. You can appease your she, and tell your she to deliver, to please deliver your offering to Ndị Ichie back at home. Iwe ike isi otu a wee mee ọga. What I heard now. That is option A of that number 4. Then option B, that even if you don't want to do it through your she, you can simply nọdụ na be dibịa kpọkuo Ndị Ichie na iru anyanwụ gbuo ofe anụ dị na be dibịa. Ihe nkwuru odolo anya. Ọkụ ihe nkwuru odolo anya. Chere ka m bịa ka m bute fan tinyegodo ebe a ka ọ na-ekwu ya. Alright, so I think we can continue now. My phone na-enwe problem. I will put on my phone na-enwe. Ọ bụrụ na m were na-eme video, especially live video, ọ bịa ọ na-ehit. Imetụ azụ ya aka kịta ọ dị hot. And ọ bidoro na hit now. Ọ bịa ọ na-hang. Ọ na-hang. Ọ na-hang. So it's a problem, I don't know. I think I need a better phone. I need a better phone. Alright, so let's continue. I hope the sound of the fan is not disturbing that much. So we are talking about option 4. If we go on the first number A in that option 4, you can feed your she from any place in the world. That is in weki iburu shigano. Ebazie shigi
na ya nala oke a ị na-enye gazie deliver ya ndị ichie nọ na obibe nna gị. You can make it express like that. You understand? Ị nwere ike igburu chi gị anọ dịka m si wee kwu na nkụzi m oge gara aga na chi mmadụ atọfụ mmụọ niile na-eso mmadụ, na chi mmadụ bụ the only mmụọ that I have discovered that runs such errand for people, for you in particular. Na mmadụ nwere ike inye chi ya nri, enyego m n'ọtụtụ example from experience m with ọlụ dibịa ma. Mmadụ nwere ike inye chi ya nri, chi gị ewolu data oke ahụ inyere ya, because na chi gị ma the most important thing to attend to in your spiritual life. Your chi knows. Chi gị ma mmụọ kachacha welu enye nsogbu a ga-eji ife inyere wee ga setụrụ. Chi gị ma mmụọ a ga-ebugara oke ife adị mma na ndụ gị. For instance, agbago m na anọrụgo m na bema nyelụ mmadụ chie nri, chie wee buru data oke ahụ nri ahụ nyere ya bugalụ ndị mmiri the person fear na nlọ ndị mmiri ya bụrụ ndị dịla oke, and they were jubilating and blessing him. Anọrụgo m na be m anụma nyelụ mmadụ chie nri, chi onye aga nyelụ nri o, chi onye a wee buru dị oke wee bugalụ ndị ichie ikwu nne ya, and in his dream he saw it korokoro na nlọ na oke anụ abụ ikwu nne ya. So it is only your chi that have the power or that perform such duty. Ọ bụrụ mmụọ ọzọ ka ị nyere oke, mmụọ ahụ ga-anara data oke afọ itself. Mana chi gị bụ ọkpata ozuọla, chi gị bụ that spirit that knows where your offering is needed most and delivers it there. So now, likewise, your chi is your first spirit messenger. Na ọ bụrụ na ndị ichie na-anaghị oke, for instance, ndị ichie na-anaghị oke, mana iche ekicha na option 1 is not workable for you, option 2 is not workable for you, option 3 is not workable for you, you can go for this option 4A, which is feeding your chi, because chi mmadụ nwere ike iri oke anywhere. You can feed your chi from anywhere in this world. Ịnọrụgodu n'ọnwa, ọ bụrụ na ọ dị possible mmadụ ịga n'ọnwa, ịnọrụgodu di ya gbuoru chi gị anụ nye chi gị nri n'ọnwa, chi gị ga-anara oke ahụ. Yes, from anywhere. So this option 4 number A bụ na ị nwere ike ịnọ anywhere kpọkuo chi gị, gbuori ya anụ ị chọrọ igbuori ya. Mebi anụ ihe ahụ ndị ichie na-ana gị agbatara n'afa, ma ọ bụ faziri gị ozi na nlọ. Ịghọta, mebi na ndị ichie si gị gbuoro fe ewu, ma ọ bụ gị gbuoro fe ebunu, ma ọ gị gbuoro fe ọkụkọ. Ịghọta, ị nwere ike iwere data anụ a kpọkwuo chi gị nye ya, iwee gbazie chi gị na eburuzie oke a bụ n'alụ gị ndị ichie na obibe nna gị. Ihe a option 4A. Then option 4B wee bụrụ, ọ bụrụ na ị chọghị ịga through your chi to deliver it, just ị nwere ike ịnọ na be dibịa ọbụla, dibịa bụ ọfọ bụ agwụ, nọrọ ebe ahụ kpọkuo ndị ichie ebe nna gị, gbuoro fa anụ ahụ fa na-ana gị, nyefe nri ahụ fa na-ana gị, nyefe oke n'iru anyanwụ na agbala. Ịma na ihe eji adị ekwu na echi imerụ ndị ichie ife, gaa nọrọ na befa
on that ancestral soil na ọlụdị ya wee mee ya. Ihe o ji adị ekwu ya bụ na ndị ichie ndị aka na-egede fa abụlọ ndị na-eri nri anyhow and anywhere, just anywhere fa fụrụ nri fa eribe maka na ndị okenye ka fa bụ fawụ ndị echichi ndị nze na ọzọ. Nze na ọzọ anaghị eri nri anyhow. Nze na ọzọ anaghị ejebe njem agụụ ya n'ụzọ kwụsị rie nri ọ ya analụbie. Ọnya ka eji ada ekwu nọrọ na aja na fa wee meelụfe ya ọ ya aka mma ịghọta. But in this option 4 na-agba gị bụ na ị nwere ike ịnọ anywhere kpọkuo fanwa bụ ndị ichie gbuolu fa anụ ahụ nyefa nri ahụ faya anarịa. Ịma otu faya esi narịa? Otu faya esi wee narịa bụ na ndị ichie ga-esend messenger to go and bring home that offering that you made. Yes, ndị ichie ga-esend the messenger. They have emissaries, they have messengers. Yes, Shigi is on one of their messenger that they can send. Anyanwụ so na one of their messenger that they can send. Ikuku Nwanduozi, the messenger Ikuku, is one of their messenger that they can send. Do you understand? Mmiri is one of their messenger that they can send. Arobinago is one of the messenger that they can send. They can send any messenger to go and receive your offering from where you are and they bring it home to them. Onya melona odeka aja ahụ ị na-achụnyelu ndị ichie na anọ ọzọ before the manifestation, either in your dream or in real life. Okay, take some days. Or it could take you like 4 market days or 7 days before Esteru goes in a ajecholo elugo ebe bluria. Okay, take days. Oblige ya chose was but that same night. Oh, I'm more for the same night. If one na ndị nyelo ka narugo. But in most cases, you went on number. We meron ndị ichie ife. Okay, take a couple of days for the delivery to be completed. Maka na nnọla ebe a kịta n'ọrụ ifita package ye ife send ya lawyer na Lagos. Oblo that same day send ya ka the person get receive ya. Or ya the next day. Ma somebody na Abuja kịta nnọla ebe a send ya ife by packaging. Package ye nyende driver ka eje deliver ya. E wata how get take some time, some hours to get to the person. Otu aka ndị ichie si eri such okay. Abia send their messenger to go to that, because if ever you send the messenger, but na call of agba. That is why you are done back. Mmụọ bụ na ị chọrọ igbula anụ imere ife bulugoro ụzọ ka alụ mmụọ agba. For example, na ị chọrọ igbulu mmụọ anụ ma imere mmụọ ife tomorrow or in 4 days time. Woloji ka alụ dị mmụọ agba. That na so day na ị chọrọ imere ife dị otu a karịa agba. Then ị ka alụ ndị ichie ụdịka agba ahụ. They will not get their messenger ready to come wherever you are and receive that offering and get delivered to them. In other words, you can actually stay anywhere and feed or appease Ndị Ichie Benage, Cure ED, Ezinwa Anaedo kwurie. Going by ihe ndị nkọwagoro, ị ga-aghọta the reason. Mana ọ bụrụ na first option ga-work gị, go by it. Ọ bụrụ na second option ga-work gị, go by it. Don't jump the first, the second, the third out of your laziness or out of your own, what will I call it?
maybe if you know, obi in your own house, if you go in your own house where you can actually stay. Ndị Ichie ife Isemba na ịma mmịa na ọka ije na ọ na bedi bịa wee mịa because Ndị Ichie ya consider the available options for you. So Ndị Ichie can actually be fed from anywhere. Ọ bụ na ha na-anaghị oke n'ezie, call them from anywhere, they will answer you. Maka na ọmụmụ ka fa bụ. And now let me tell you my own experience. Oge nọ Lagos, o nwelu oge m nwetara ozi. It was an emergency. Ozi a nwetara that na something happened and I needed to report the matter to Ndị Ichie. And I needed to report it with Okoko. Okay, na no can you report to the case. I was in Lagos. Abia mgbakocha ego moto mmeju we si Lagos nata eba. Ego adulo no. I was managing myself then. Ego adulo. So mbia mgbakocha mfuna obo na nse ka nnata. Obugo na nwee ike gbawo moto nata, I may not be able to see money to buy materials to do what I needed to do. So ihe mmerize na mobia na ozie na Lagos wee mee ya. Just ihe mere na mujela Agboju market mgbe aka m bịa Agboju na Lagos. Gote oke na nnọọ enwere m ọjị, enwere m nzu, enwere m edo, nwekwuo nkwụ ọkụ. Nata na inside my room na be mmadụ ka m bio inside my room ka nọ wee mịa. Mba, not my room, side the kitchen. Maka kitchen modern nwere otu ọ dị. O nwere veranda. Ebe ị nọ na the veranda ị ga na-ene ọwụwa anyanwụ anya. So ebe ahụ ka m nọ wee jee mgbada na chịta aja gasa na tiles ebe ahụ maka amara ebe niile tiles. Gasa na tiles ebe a na-ene anyanwụ anya. Ebe ahụ ka m nọ wee kpọkuo Ndị Ichie gụọ ọrụ ha ọjị gwa report alfa the case, the matter. Report alfa ya gbuo alfa data anụ mee ihe niile. It was 7 days after mmesara ife a ka m nwetara the confirmation na aja nchọrọ na ọgarugo. So if you take the days, 7 days, exactly 7 days, emere m ya on a Sunday. But on a Sunday near no to that Sunday ka m nwetara the revelation na nlọ. How the aja was delivered. The messenger Ndị Ichie sended to deliver that aja was anyanwụ. I saw it in my eye. On that now I commune very much well with anyanwụ in my dream. Yes, anyanwụ is one of my messenger. Matalon yellow color. The color of the sun is yellow. The color of the sun is yellow. Okay, each matter na the true color of the sun. Lia all no ugwu, a highland dị nọ gị nso anywhere. Ịghọta. The Gorian ozo ụtụtụ. Ihe dị ka ebe 6:30 to 7 mgbe anyanwụ ka na abonite. Mgbe anyanwụ ka na abonite. The Gori ugwu ahụ na anyanwụ anya na east. Ị ga-afụ ya mgbe ọ na-abonite ọnya ọbịa ọgba circle. Ọ na-acha pure thick yellow. The color of the sun is yellow. Also, yellow is one of my favorite. In fact, my favorite color is yellow. Anyanwụ is one of my messenger. We commune very much well. So it happened that Nana Anyanwụ ka Ndị Ichie zinyere as messenger to come and deliver that offering to them. And 7 days after I measured that offering, I saw how everything went. Nanlo. O te na aka nkara ekuzi nkuzi a mana abịa m na reserve ya
maka o nwere ụfọdụ nkụzi ya ekuzie otu ọ bụrụ ịmago some people may not understand it purely from the angle ịchọ ka esi ghọta ya. So I've been avoiding it. Maka na ịbịa kụziere ndị mmadụ they can actually feed Ndị Ichie from anywhere. Ọ bụrụ inyefa free liberty. You know, first of all, you should consider the first option which is ịnọ na be nna gị wee mie. The second option wee bụrụ ịnọ na be gị na-epugo ma ọ na-igolo ana your own land and the house ịnọrụ there wee mee ya. Now the second option. The third option wee bụrụ na ịchịla aja from be nna gị gaa nọrọ na be dibịa wee mee ya. But whereby both the first option is not achievable to you, the second option is not achievable, the third option is not achievable, then you go for the fourth. The fourth, emermia A and B. The number A not there, but me kpọrọ chi gị from anywhere. Nye chi gị nne gwazie chi gị nya bụrụ di nya narụ dị aja bugazie Ndị Ichie na obibe nna gị. That is A. B, 4B wee bụrụ ịchọgodu ịga through your chi. Ị nwere ike ịnọzi anywhere kpọkwuo Ndị Ichie gbuolufa anụ merụfa ife ịchọrọ imerụfa, mana tupu ị ga-eme ka alụfa agba, asị m gịnị ka alụfa agba, were ọjị wee ka alụfa agba gbafa. That is at least a day ahead or even 4 days ahead. Iwere ọjị n'iru anyanwụ ịgba ọfa Ndị Ichie ebe nna m do ụbọchị dị otu a, ụbọchị eke dị otu a na-abịa abịa, o akwadokwa na mma egburu ụlọ anụ biko na ọkwa ka ọnụ nabata agbaka nna akara ọnụ ikwucha ịwa dị ọjị ịwa ya echere ha niile wụpụ n'ezi nye nwana nke talụ, echere fa nche niile wụpụrụ fa n'ezi nye nwana nke talụ. Onye anyị kalụ mmụọ agba then iwee nọzie anywhere convenience for you email fife. Maka na Ndị Ichie na-ada anawa oke not necessarily by the eldest, maka na mgbe ụfọdụ nya bụ mma bụ isi nwere ike manye adị na nkọ, ma ọ bụ nke dị nkọ nwere ike manye ebu n'isi. Nọ na isi ya ọchọcha okenye ọya acha mana ọfụ ha ọcha nwata. Ịghọta ya na-ekwu the very first time Ndị Ichie ebe nna m nara m oke, mụnwa bụ last born nna m, last born fafụchala nna m chagharịa, fafụ diọkpala nna m chagharịa, fụ nke so diọkpala nna m chagharịa, fụ nke so na nke ịtọ chagharịa, wee bịakwute mụnwa bụ the last wee na m data oke. That was 2018. Nke ahụ na mụ natala ebe a na be m ebe a ka m nọ wee mịa na ana obi ma mgbe nna m enye na m ana obi mgbe alụọ na m agwụ m n'okwu agwụ m ka m nọ wee kpọkwuo Ndị Ichie wee gbuoro fadata anụ ma esiere fa ite m wee mechie pụta n'abalị ahụ. Ayi ọ dịka mbuni elu Ndị Ichie nyere m na nlọ ka m mechalụ the very first ritual offering I've ever made to them. Ọ dịka mbuni elu fa nyere m which I saw in dream that night. It was massive. It was massive. So attending to Ndị Ichie may not necessarily be by the eldest. No, na the eldest who onye bụ dị ọfọ ngwuru, but whereby the eldest is efulefu ọwa aka Owerri, ọ nọ na chọọchị na-akọrọ efulefu Jizọs aka eflo na ọbaghị uru. Ndị Ichie ama nọ na-echi ya until na otete n'ụla. Therefore fa ejekwugo that person mmugodo anya ka o bido na-eme until ndị ọzọ wee na-echezifa mgbe fa ji wee tetezi n'ụla. Do you understand? So Ndị Ichie bịa na-agha oke esi na ihe ma m nyefa because na ọ bụla ngwa ụdị ọkpala just like oge ha na-agba mmụlụ ọlụfa dịso Ozobi nọ na kịta mmụlụ ọlụfa ya. I was arguing with them. Nsefa, how can you be telling me to ọrụ go Ozobi?
nna m ọkania diọkpala nna m ọkania ndị niile tọkọtachara m ọkania ọ bụla mmụọ the least. But at the end of the day, I saw that the wisdom I was using to argue with them was foolishness. It was foolishness. At the end of the day, how do you become all of here? Ofoni namubu. Both as okenye obodo, as okenye omonna, as okenye imeni, as everything ever called Maubia under this roof God. So you can imagine how born a mile of him before I got more lawyer. What will have happened now? What will have happened now? Upon a mon on name argument, yeah, no, dear Balaka there. I'm going to get mad for now more. Okay, yeah, okay, for now. Yes. So, oh, well, but the Ndị Ichie now if find a way to do it. Find a way to do it. No excuse. No excuse. Or after what if you don't have money to offer a couple? The truth is that more that is beyond your pocket. Listen to me. Makande neje agba mbibi. Nya ibile ego. Fund ejeku bank self, jebili bank ego ke we melo mo ife. Stop doing that nonsense. Nonsense can body. More amanagi ife be beyond your capability. Obu no nwa more bona ma anagi ife do beyond your present capability. Enwe ife igeme jego large floja jegolo ofu oji ofu ezugo self ofu iwori iwe gboko onye abụ mmụọ isi ni nwetakwala ozi yo ma na ife me no na ego adụlọ ayi emezigene I nwetakwala ozi yo ọ sị gị gbuori ya ewu isi mana ngị nwa ọ na-asị gị gbuori ya ewu na edubọdụ chof nni yeri that day ọ na-asị gbuori ya ewu ego adụlọ. And sincerely speaking, the money is not there. Isi anya zite ego anya make ewe ka ego bata na ọ bụ na ego batala na ị ga-eme ya ikwuchi ewa dị ọjọọ wụpụ n'ezi. Don't go and borrow money to do that. You got to borrow na ego ịwa ọjọọ ọ bụrụ na mmụọ ahụ chọrọ n'ezie ka ị merie that time ọ ga-emepe an avenue ego esi bata. Ọ ga-emepe an avenue ego ga-esi bata. Miracle ya ọ ga-adụ ka magic. Mmụọ ga-emepe an avenue ego esi bata. O nwere ike the money bata ọ bụrụ na chi gị nwere ike jekwa ofu onye aka dị mma bụ ọyị gị nwoke ma ọ bụ ọyị gị nwaanyị ma ọ bụ a family member. Enwere ike ejekwa ya na nlọ asị ya na onye dị otu a na-ewelu certain amount of money nye onye dị otu a o teta ọ bụrụ na nlọ ọ ma o mee ife ahụ eziri ya na nlọ ife ya anụ ọgbọ gị hello Chukwu Ebuka come to my house ebia or go exactly that amount you needed for that work onye gị si gị take o nwere ike ma ya agbana gị n'ozi ya nwetara na nlọ o nwere ka ọma jọsọ si gị na o nwere ka ọ jụọ gị ofu nwa nkanka ọjọọ so how business ọ na-agakwa isi ya na ọ na-aga ọ sị gị oke mgba mee obere 100,000 na ka iwe na support isi how come how come mmụọ ejena zie ya ozi o wee kpọọ gị nye gị dị mmanụ ihe a na-agba gị na-eme o nwere ofu ọyị nwoke bịara be nwanne ụnyaahụ o nwere akụkọ ọkọrọ m biko ama na o nwere ike watch this video. I pledge your indulgence to share this testimony. So this my guy ọ gwara m that na o nwere oge ọ bịa gbajuo dọrọ that na ya na ezinụlọ ya n'idiri ịmago rice adrozi n'ụlọ. The guy was contemplating on how to get rice, how to buy rice
ịghọta or ije mana penta ka ọ bụ ị ga-agụchalụ half bag ka ọ bụ one bag, you know, the money was not even readily available with him to buy the rice. Ọ nọ na-eche ife a wee lara ụla chi wee ji pụta n'abalị ahụ ya ofu one lady o helpụrụ in the past wee lụọ nlọ o wee one of that my guy na nlọ my guy wee na-agwa ya na ya need a rice in her dream. That my guy bịara nke m na nlọ ya na wee na-agwa ya na nlọ si ya na ya need some rice from her. Imago, he have helped that lady in a very important way in the past, and I called me Makonya the lady. So this lady alocha nla we put an auto we bought this my guy saying but what there no jake buru. And it happened that now that moment the girl or the in-law now I sit on a pay about half bag or from half bag, yeah. Maka the girl na-ebu n'aba. So nke o butere for the half, ebe half bag. Enwekwa this girl wee buru half bag ya buru ya jewa na nke my guy. Do dobalie ya were ego dokwasa n'elu ya. Si ya biko na ozi ya nwetere na ọ bịaputere na nlọ si ya na ya need rice. So na ọ dị rice dị ya. My guy was otu akos wee ụlọ this surprise like ka mmụọ si eme onye that lady for na nlọ efe ahụ bụ chi that my guy ka ọ for na nlọ ahụ. So as the guy was thinking and nursing how he can get rice, chi epic got the signal message wee search ba kere ebe anyị esi nweta rice a kere efuru chi mmadụ onye ọbụla chi egwu isi adụla ya mma. Chi gị work tooth and nail to ensure that you are being provided for. Chi asach wana signal kedu ebe nwere ike isi nweta rice a, kedu ebe nwere ike isi nweta rice a, o wee nweta that girl wee jezie ya ozi ozugbo. So whereby na mmụọ sịrị gị mere ya ife and you don't have the money to do it, don't go and borrow money and nya wana gị isi ihe ị na-ediri eme wele ọjị gwa data mmụọ okwu si na imetela ozi ya mana ego adịghị ọ na ezite ego ịwacha ikwuche ya wadị ọjị wụpụ. But after doing this, pay attention to know when the money eventually comes, so that when the money comes, you don't spend it on frivolities. You don't spend it on other things. You use it and do that particular work. You understand what I'm saying? So, if you don't have money to email farmer, don't bother yourself. We'll lodge buffer. I blazing like a year, but we'll lodge tell on this share buffer. Mobile no while again after Mona has the goes in and law. Nken law nke mwa na akacha ewu. Oblokwa nke agbata na afa. To be fun with you. Oblokwa na dibia gbalo afa se je mere Ndị Ichie ife. Isi na eme Imana Ezinwa, you know my pattern now. I am the last person bag to trust in alpha 100%. But I can tell you to trust in your own dream 100%. What I know, but not alpha the bios or so Abu no wag nan les there goes in and money about alpha. I say and you don't have the money, well, Lord, you are buffer. I wanna guess. So, man, I'm okay around. I think we have to stop here for now. Do you have any question? Because in Israel and this video, share the message, and also remember our Saraka every Nkwo. Next tomorrow is Tuesday. It's Nkwo. And we are going to have our usual Saraka.
If you can come around, you come. If you want to be part of it, you chat me on WhatsApp. Read up my post on my page about the Sadaka. Then you chat me inbox and tell me how you want to participate. Our monthly ritual for December is going on. If you want to be part of it, you chat me on WhatsApp. I won't give forget anywhere now because participation in our monthly ritual have a fixed price. But that of Sadaka have no fixed price. So, my name is Ezinwa Anaedo. I come for the total restoration of Ordinary Igbo.